Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba family emi dụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Today, no gawa nke eziokwu topic anyị bụ shrine, an interface and not an abode of the spirits. Nke pụtara na asụgharị n'onu Igbo bụ na okwu mmụọ maọbụ altar bụ ebe mmụọ na-agbakwasị ụkwụ were na-egosi onwe ya, ma na ọ bụrụ na ebe mmụọ bi permanently. Ihe ndị a ka anyị bịara ịkọwata wee na-achọ ịkọwala gị n'onye akpatalụ na ọ bụrụ na ịpụta n'okwu mmụọ ịkụọ bel, ụfọdụ na-akụ bel, ụfọdụ na-ekwu okwu dị iche iche, ụfọdụ nwere particular language ha na-asụ maọbụ sign maọbụ echo ha na-emeke in order to invite the spirit, in order to alert the spirits that na ha nọ before them. Ịghọtara ya? So onye akpatara ya achọrọ nka nkọwalụ gị na Chukwu okike pụrụ ime ihe niile na-agbakwasị ụkwụ na various altars and shrines iji wee gosi ike. Yes, onye akpatara na ị nwere ike isi na ya bụ ihe akpụrụ akpụ n'Chukwu na onwe mba. Is an interface Chineke na-esi na ya wee radiate ike. Onye akpatara na ị nwere ike, ọtụtụ ndị mmadụ nwere ike isi oke na ha emebieri artifact, na-ajụzi artifact ya mee ike. Artifact na onwe ya abụrụ mmụọ, is an interface mmụọ ji egosi ike, maka na we cannot withstand the vibration, the raw power of Chukwu oke pụrụ ime ihe niile. Ihe ndị a ka anyị ga-edeba anya, but before we dive into today's lecture, important announcement. Don't forget that we are still in the month of May. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. This time Saturday, everybody and I na achụmọmụlọ anyị na-arụ na temple. N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyela anyị all over the world, the friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and consecrated group. We keep doing this till the last day of the month. Anyị ga-eje na mmiri jekpe ile ọma na mmiri, jee ebe na temple chụọ aja to entities of powers, jee n'ebe nchụaja gbuo ebu mee saraka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ị chọrọ isonyela anyị na ya bụ aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa, ihe ị ga-eme bụ chaatị anyị na WhatsApp, forward ya token donation, forward ya 3 prayer request anyị ga-edebe n'ọta. Yes, ọgwa ndị nwere ajụjụ inwe na nkụzi ya ma ọ bụ na ịchọ ka agbalị gị afa miri emi, chat me also on WhatsApp 08057837672. Now let's proceed. What our topic? Shrine, an interface and not abode of the spirits. Now achọrọ ka nkọwalụ gị. Now agwara m gị shrine bụ an altar. Yes, whether ma ịgbọrọ ya Christian altar, Buddhist altar, Judaism altar, or the traditional worship altar, whatever religion or spirituality, altar is an altar. An altar. Altar or shrine is a place, a sacred place set aside, yes, in honor of the spirits. Ọ bụ ebe edebelụ ka ọ bụrụ ebe a ga-anọ wee na-akpọkwu ụmụ mmụọ. Yes, primarily ụmụ mmụọ ebido n'ebe a permanently. Onye akpatalụ na ọ bụrụ na ifu ebe ọbụla alụrụ adọlụ mmụọ n'ala Igbo, ị ga-afụrịrị na a ga-emeki provision ebe mmụọ ga-esi na-apụ na-abata. Nchọdị. Yes, maka na we understand na mmụọ ga na-eje eje na-abata whenever you call upon them, they appear. Dụrụ ayịyọ gị. Then mmụọ niile a abụrụ na atrapụrụ ya one particular place. Ị nwere ike ịsị
n'ebe ahụ ebe ịdọnụ ndị mmiri gị na ndị mmiri gị niile nọ ebe anwa 247 gadịzi inwezi ihe ọzọ a na-arụ no. Ndị angel nke Chukwu, the entities of powers, their primary purpose is to serve Chukwu okike pụrụ ime ihe niile. They work in consonant with the forces of nature because they are nature beings. Their primary purpose is for the glory of God. However, in doing their work, they from time to time come across man. If you are in their good book, you will be favored. Yes, because they have powers to bless man. The same way you, as a human spirit, you can bless the person in many ways. You can dash the person money. You can pray for the person. You can make declaration. So you know you need permission to appreciate or we go show you about the two are called the forces of nature. However, if you do a personal relation with them, they can bless you because they have the powers to bless you, or if, and also to curse you when they cross the line. So we human beings are permitted in creation to call upon them, to give them, store them. But that does not mean that they are permanently remaining there forever and ever. You give them an interface where they can relate. Because the more they get the very altar. You get the very altar based on the hitch or come more name. Key will attract similar spirits. Example, attract good spirits, nature beings. You have to work with your help nature. Yes, you have to work with your help nature in order to attract them. You have to present other things they were in line with the mojo. About if we ever married the gods of iron. If you know Gage was some iron objects guarded there. Yes, about no ever married there was some vital items naturally guarded by August, one of the components. No more na attract favor. Nwekwa ihe ndị na attract favor ga-adị ka we attract favor. Example, or if you want to attract ants in your house, ọ bụrụ na ije wụsa crazy na they will not come. Ọ bụrụ na ije wụsa what they are not interested in, they will not come. Man, I drop a cube of sugar, naturally they will come. You know what I mean? It will call the more in nature. So if what you attracted, you want to attract is more you must make the atmosphere, the environment, your aura vibration to be of the purest vibration. By so doing, naturally we attract good spirits. Man, in so negativity in creation, then there's so akogiri in creation. Definitely, you will attract the spirit of akogiri, nengas and the message. So, any altar of an idol is called more na baka so cool. When you are a deity, go see keha is an interface. Example, Ilotalo mbe nichu. Na your Chukwu okike pụrụ ime ihe na-esi ya na ha nwere ndị ilo gbara ha okirikiri. Ya biko, ya chekwa ọkwa ha, ya na-eso ha mgbe dum, ya na-anụrụ ha ọgụ, ha gụsịcha ihe a chọrọ ka Chukwu oke mere ha. Chukwu oke wee nye ha ihe ha ya eme, nye ha task. Wee gwafa ha jee lụọ Act of Covenant. That act will always remind them of this ọgbụgba ndụ ha na-agba with Chukwu okike taa
na ha ga na-erube isi na-edebe iwu ya mgbe dum. N'ime Ark of Covenant ahụ wee gwa ha ka a ga-esi rụja Ark of Covenant ka ọ dị movable, ka a na-ebu ya wee na-eje n'ihu ọgụ. Mgbe ọbụla ha bụ eje n'ihu ọgụ ga-etutu ugo mmeri. Ọ gwara ha na a ga-enwe akasịa wood like ogilisi leaf wood ga-adị ya, gwa ha dị kubik ole ọ ya adị, gwa ha na a ga-enwe the mercy seat, gwa ha na a ga-enwe the two cherubim ga-echebe onwe ha, ihe akpụrụ akpụrụ abụ nwoke na nwunye ga-efe esi onwe ha, and so on and so forth. Gwagwa ha na the 10 commandments ga-adịkwa n'ime iji wee na-erotara ha ọgbụgba ndụ ya na ha gbalụ na ha ga na-edebe iwu ya mgbe dum. Ihe ndị a bụ ihe edebere o wee bụrụ ebe ọ nọ na ya wee na-aradiate ike ya. Nke bụ eziokwu akụrọ mmiri bụ no human spirit ga-withstand the vibration of the higher entities of powers. Ana m ekwu maka Chukwu oke pụrụ ime ihe niile, ana m ekwuzi maka ndị angel nke ya. Ọ bụrụ na angel of any entity of power or an angel of God decide to visit you, believe in me, ọ bụrụ na ọ bịa n'ike na ebube, you will not withstand. Iletala ụmụ akụkọ a na-akọrọ anyị mgbe gboo na o nwere ndị jere ichu mmiri ma ọ bụ na ha jere ịkpata nkụ, ha wee zu mmụọ wee kuchie ha ọnụ. Enwere ike buruzie bata village edebe eje kpọọ dibịa ọgbawa afa, tụba aja dị iche iche, kwubezie na mmụọ ka o mere nke nta. Enwere ike after 2-3 days achụchara aja, o nwerezi onwe o wee kọwa stori etu ya si wee je na ana mmụọ na etu maybe mmụọ ndị chie maọbụ mmụọ sienu ji wee bịa kpọchigata ya azụ n'ụwa mmadụ. That to show you, mgbe ọbụla izuru mmụọ n'ike, igbe withstand ya, unless na mmụọ maybe ya guardian angel, mmụọ chọrọ imere gị ebere, mmụọ chọrọ ịbịakwute gị, ọ dairutuo ike ya bịakwute gị n'ụdị ịma dị ụjọ ama atụ gị. Ị mara na mmụọ ajọs chọrọ ka i wee nwee ike, o nwere meseji dị mkpa ọ chọrọ ịpasịrị gị. O nwere ike aida na osi n'aka mmadụ wee zie ego ya bụ ozi, ma ọ bụ na ọ bịakwutere gị na nlọ. Ime o ji abịakwute gị na nlọ anwa bụ mgbe ị ga-enwe ike igwu, maka na ị nọrọ na anụ arụ na-atụ ụjọ, ya spirit adịghị atụ ụjọ. Ọ jabata ya spirit in the dream nwere ike withstand ya, because at that particular time adrop go the anụ arụ gị na alarụ ụra, while your spirit na wander in this wonder world. Therefore ya abịazie na nlọ ahụ enwe ike zie gị ebe ị ga-aghọtatụ. All few individual na-withstand the awakened appearance of the spirit krokro. Ọ bụrụ na ị mara na o nwere ndị mmụọ na-abịakwute when they are truly awake in the land of the living, ha bịa ha na-aradiate ọkụ. Mana ọ bụrụ na ị bụrụ onye e nyere the supernatural power to withstand their vibration, ụjọ ga-atụba gị, inwe ike lose consciousness. So gịnị ka m na-ekwu maka ya? Shrine ma ọ bụ okwu mmụọ wee ebe mmụọ na-agbakwasị ụkwụ wee na-arụ ọrụ ya, wee na-aradiate ike as an interface. So mmụọ ebiri ebi onye agbata na ị ga-afụ ebe edebere okwu mmụọ, mmadụ nwere ike bịa were the artifact, ọ pụtazi ọmụnye ya ọkụ, ọsị ha agwa ndị asị na ike dị ọrụ nya ka is not the thing, the artifact burning, or the artifact is burning is not na mmụọ na-agba ọkụ. When the atmosphere is not good, is not conducive, the spirit leaves. Yes, so those artifacts are na those shrine na-agba ọkụ enwere ihe ọ bụ, because na spirit na-use here as a vessel, as an interface is not there. Bro spirit ka ị na-agba ọkụ, ihe ị na-eme wa akọ mangoes na ndị ya. Gịnị ka m na-ekwu maka ya? O nwere onye ọbụla ga-withstand the spirit. So spirits are not permanently there because they are na-arụ onwe fọlụ. However, mgbe ị kpọrọ fa, they will come. The same way the Ark of Covenant Chukwu oke na-use here gbakasị ụkwụ ya wee zọọ ndị ya. Etu a ka o si wee dị ka mmakwanụ gị ofu atụ, na-akụzi nkụzi, na-ama atụ. Ihe nji ama atụ bụ ichefu ihe mkwiro, ihe mmara na atụ. Enwere ọkwa ị na-afụ this NEPA pole and wire. Those are interface eji distribute source, that is the electricity, down to the private homes. Mana mma achịkọwara gị ihe electricity abụ. Electricity abụ a power source are generated using maybe Kaiji dam or so many other form. We generate that electricity, those cubic megawatts.
Now, everybody had about the power source. The power source of that gigantic big pole you used to see within the forest from state to state. On are very huge. Yes, here our power source. I want to see for an example. Then oburu the oku alute na NEPA substation or step way down or banye na transformer bigger about those transformer na street. Those big transformer where they have 2 rooms merged together. Now banye ebe anwa or step way down. O step way down. We see that the other side also will step way down. Burukwa the oku and a high tension. Can add to Nagana street or Banyadia. O Burukwa put transformer na street or step way down. That's when we can just think about low tension. Gaga da oku de 4. Nicely here the gaga. A step way down. No ga put 220 volts. Call are harmful to electronic gadgets at home. So now we can tap here. So those wire and NEPA poles and whatever are interface. Each when we can connect here to the right power source. Man, it may withstand the way more than the power from Kaijidan or from that the power source, that big thing then at your house. Oga is very disastrous. Or you maybe see here. So I step here down. When we can withstand way to according. That is what the shrine and altar does. Like interface more na battle ya where make it we ruanya. So open permanently place more na can go one ebe more na be permanently, whether you know or you don't know. Only have about 4 cardinal points. 4 cardinal points. Here will the element. Yes, and well element. The salamanders. And where the sat, the light element, the fire element. Then where the water element, the mammals, the water sprites, the elements. Then where the domes, then there are grow rock. Then and land, then where the grow plants, trees, those sacred trees are about herbs. About natural dwelling place and abode for the spirit, on whether you believe or not. They are permanently there. So, what we human beings normally do is that sometimes we tap them. And when you cover eventually make installation of altar of the water element, install the altar, then link it up with them. Whenever you call them or ring the bell, they will come with the speed of fire and light. They will come there and say, my son, you message them, they go back. Because of no so I can tell you, let me quickly say this before I close. Ọtụtụ ndị mmadụ na-akpọ the mammoths in charge of River Niger example. I can tell you that thousands of people are calling her simultaneously. And they answer them all simultaneously because she's a spirit. She's a spirit. Are you getting me? So then I check one again at those altar and shrine. More on ya. An interface. So whenever the money get destroyed, those artifacts there, but more can recharge because I'm more there permanently. When the conducive is right, more does get but they move because continuously you go to house they are made. All have to for the purpose like to honor to work. However, in their work, they normally come across us and help us to solve our needs. Thank you. I'm a normal here or now. I think I see what I'm going to go. Chat me on my WhatsApp number 0805 7837672 or 0813824381. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na odi ihe siri m ike ke Chineke na-apụghị. Ezigbo ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessings of Chukwu be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie.